anyị anachitegokwe ihe nwere ike ikwukịta bụ ihe eji edochi anya ọjị. Ọ bụrụ na ị nweghị ọjị Igbo a inye onye ọbịa bịa na be gị, o nwekwara ihe ị nwere ike iji dochie anya ọjị. Nke mbụ, akị ilu, bitter kola, ị nwere ike iji ya dochie anya ọjị. Ọ bụrụ na ị nweghị ọjị Igbo, ị nwere ike iji bitter kola dochie anya ọjị. Nke abụọ bụ mmiri. Onye ọbịa bịara na be gị, o kwesịrị ịbụ nke mbụ mmiri, that's water. The first thing you're supposed to give to your visitor is water. Onye bịara na be gị, if you don't have this kola nut, you give the person water to drink. That will show that you receive the visitor, that you have received the person. So onye ọbịa bịara na be gị kwesịrị ịkụnye ya mmiri. Ya nke abụọ. Nke atọ, anyara, garden egg. Please, you can browse it. You see that's the pictures. If you don't know what I'm talking about, garden egg, anyara. You nwere ike iji dochie anya ọjị. Ụgbaka, that's ụgbaka from oyi bean. You get that? Onwe ndị na-agwụ ya ndị Udi, Ezeagu, Oji River eji amarụ ha. Do n'ala Igbo niile ụfọdụ na-agwọzikwa ya, mana ndị eji amarụ n'Enugu steeti bụ ndị Oji, Udi, Ezeagu. Ha na-agwọrọ gị abacha. Ị gaa na be ha, they will give you that ụgba. You will be thinking that they have given you food, but no, they are just receiving you as a visitor. As you are finishing it, they will now bring the meal for you. So ị gaa n'ala Igbo, ụgba ahụ a na-ade, ọ bụ iso n'ihe eji anọchi anya ọjị na ị gaa na be ha. Ihe ọzọ nwekwara ike iji anọchi anya ọjị bụ ogogoro, that's kai, all this alcohol. There is one special alcohol in Nigeria, that's in Igbo land, ogogoro. So ejikwa ya anọcha maka ndị na-anwụ ya, eji ya anọcha anya ọjị. Ụtaba, snuff, nke a na-akpọ n'imi, that's snuff, eji anọcha anya ọjị. Ọ bụ na onye ahụ bịa na be gị na nwere ọjị, ọ bụ na onye ahụ na-akpọ ụtaba, ị nwere ike inye ya ụtaba. Ọ kpọọ ya, o gosikwa na ị nabatara ya, maka na onwe onye ọ ga-abụ ọ ga-enwegodi ọ na-ezo, ọ mala ike inye onye ọbịa ihe. So ọjị, ihe eji anọcha anya ọjị, nwere ike inye onye ahụ mmanya, any special drink that you want to give the person, or that the person requested for. Maybe you ask the person now requested the one he or she wants. So you can use it in place of this kola nut. If you don't have this kola nut, you can use garden egg, you can use any special drink, you can use garden egg, you can use bitter kola, you can use water. If you don't have this kola nut to give to your visitor. Ya ka anyị na-ekwu okwu ya. Biko na ụmụ Igbo, ebe ọbụla na ị nọ, na-egosi onye ọbịa na ị nabatara ya. Biko, that's what we are saying. In any part of the world you are, even if you are not born in Nigeria, you have not been to Nigeria, just always receive your visitors, please. Onye aka ndị Igbo na-anabata ndị ọbịa ọfụma, eji amarụ ha. Igbo people, they don't reject people like that. We welcome our visitors. We are friendly people. Anyị bụ ndị na-anabata ndị ọbịa, anyị na-afụ ndị ọbịa n'anya. Biko onye a bụ ihe m na-ekwu. Ihe ọzọ enwere ike iji docha, maka ụfọdụ gasị ka ebe m ga-enweta ọjị Igbo a, ihe a niile ngoro tinyere ihe ọzọ, ihe ọbụla ma achịcha bekee, keeki, ị nwere ike iji anọcha anya ọjị. Achịcha bekee, cake, biscuit, chin-chin. You can use chin-chin, cake, biscuit, or any snack of your choice in place of this kola nut if you don't have it, to receive your visitor. Your visitor can come, you can give the person cake, all this puff or anything of any kind, all these snacks. You can also use it in place of this kola nut. Just giving it to your visitor shows that you have received, that you are happy that the person is around, or that the person came to your house. So biko ndị Igbo, ka anyị na-anabata ndị ọbịa anyị. Onye a bụ ihe ọzọ m chọrọ ikwu, maka ụfọdụ gasị gị na ha ada afọ ọjị a. Biko, o nwere ihe eji anọchite anya ọjị. Ndewo, na anyị ka na-agakwa n'iru ịgwa unu ka esi agọ ọjị.